Bakwala. Egwu alọbi na-agụ nyanwa ka mụ na-agụ egwu ndị okpiri egwu ndị etu obi nyanwa ka mụ na-agụ egwu ndị okpiri etu obikwa ndị mbiri agbanwe egwu ekpiri ndị amụrụ mgbochi oyi agbanwe ndị mbiri haba Osina, betasiya kwa na maka na mmadụ nwa nke ọbụla ajọ nwa ka nwekwa obi nwanne ego benebe ụzọ anwụ na teze n'Enugu ọkwa chi prọfet mmanwụ lelele ọ bụ egwu nne enwe ka m ji aga egwu ndị mmanwụ ọ sị na isi na-egwu ogidi na-egbu ogidi na ọbụ na nke anya na-egbu nwa ogidi bụ ogidi ya na-ekwu onu iche na ọ dị izi mmadụ egwu alọbụla nyawa ka m ji agakwa egwu ndị okpiri iche na-asị iju ọgba bụrụ na ọ ya agwa gị eziokwu ọ bụ egwu udene eshigeshi bụ udene egwu ọnwa bụ egwu ekpiri egwu mmọkụ anyị na-ekelekwe ndị ezumezu anyanwụ na-ekele nkarị ogwugwu eze ha gburu ojimochi a na-ekelekwa egwu ugede mmanwụ gbakwa ire n'ọgba mmanwụ gbakwa ire n'ọgba omebe gbakwa ire n'ọgba mmanwụ gbakwa ire n'ọgba mmanwụ gbakwa ire n'ọgba mmanwụ gbakwa ire n'ọgba ọ bụ egwu mmụọ ogusi ihe eji akpọ n'ime abalị bụ na ya ma na ya chọrọ ụjọ nwaanyị mana ya pụtakwa n'ime abalị ahụ na ya alụkwa ebubo na emewe etiti ihe mmụọ na ya wekwa oke lelele ọ bụ egwu ọnwa ya nwe ka anyị na-agụ egwu ndị mmanwụ egwu ọnwa ya nwe ka anyị na-agụ egwu ndị ekpiri egwu ọnwa ya nwe ka m na-agakwa egwu ndị mmanwụ egwu otu obi bụ ndị mmiri egwu ndị akpịrị egwu eji obi bụ ndị mmiri o mmanwụ mkpọkọ ire n'ọkụ mmanwụ mkpọkọ ire n'ọkụ mmanwụ mkpọkọ ire n'ọkụ mmanwụ mkpọkọ ire n'ọkụ anyị na-ekelekwa pascal global ọgbakwa ogwu maka ọnwesịkwa Enugu steeti dị na Cambodia wee gaghị eme ọfụma maka na inwe ezigbo obi n'obodo India obodo ya gụzikwa gị asịkwa na obodo ịnọ na ya siri ezi mana ike dị n'okwu ọnụ asị ọkpakpa ibe n'ọba otu bụ ihe n'ego mmanwụ mkpakpa ibe n'ọba ka m pịa another one Nsukka Brothers ka m nwere chịkọta egwu a na understand Nsukka Brothers, one of Cambodia. Cambodia. Nsukka Brothers, Cambodia. where's your Purchase your tracks today.
ihe na-eme na-aga ịhụnanya mmekọta nwanne na nwanne